ndị be anyị daalụ nọ ụnụ apụtasịa ndị be anyị nịcha m ife na-eme gbasara afịa na-agbagasị ọkụ nsị ka m gwa ụnụ otu ife one or two things ka ọ na-ewute m ụbọchị afụkwara m afịa ọzọ gbara ọkụ. Onwego onye mụ na kpalụ nkata wee gwa m na ihe afọ dị ife na South Africa, kedu ife na-akpata na be anyị. Aghọtakwa m ụfọdụ owu ndị iro onwego mgbe a sị na ụfọdụ owu ndị nche, ha zụcha ohi n'ime afịa, ndị na-eche nche afịa, ndị afịa nacha ha zụcha ohi, ha mụnye ọkụ ka ha wee mee ife ndị oyibo na-akpọ cover trace, ka e wee ghara ịchọpụta ife melụ. Nwekasịkwa na ụfọdụ ife megasịrị mana Lagos asị na ndị ọchịchị na-agba afịa ọkụ ka ha wee rụgharịa afịa, ma ọ bụ na ụfọdụ na-agba afịa ọkụ imegide ndị be anyị. Mana ife mbịara ebe a kịta awụ maka ife ndị be anyị nwere ike ime. Inene anya ọtụtụ afịa na-agba ọkụ na awukewe asị na anachago. Afịa gasị dị na be anyị a na-emechikewe sis asịzie na anọkata na onwegasịrị ife a na-achị imegasị, onye ahụ anọkwuo 6:30 asị na afịa emechie. Kelee ife ndị be anyị nwere ike ị na-eme ka afịa na-agba ọkụ kwụsị. Ịnechana m ya anya na-asị ka enwewe ndị a na-achụ ọkụ, ndị fire service na ọka a na-enwe n'ime afịa. Inechakwa anya ọ gara ha ọnụ iche ka ife ndị be anyị na-eluzu n'afịa na ọkụ gbaa afịa. Ụfọdụ wụ na store ha ka ha na-edewe ego, ọkụ agba ego. Ụfọdụ maka ha ji ego eme turnover. Ụfọdụ wụlụ na-edewe n'ụdị na-emecha ka e were eje tinye n'ọba ego bank. So mgbe ọnwụ na ome ha na ụfọdụ na-ada ogbenye, anyị na-asị kedu ife anyị eme ka akwụsị ife a. Ife anyị nwere ike ime n'onwe anyị dịka ntikwa ekwu, ọtụtụ afịa na-agba ọkụ na-ada agba ọkụ na anyasị ma chifolu anụ na afịa na-agba ọkụ. Onwego mgbe anyị na-akpa maka ife mmadụ sisi na afịa shop niile kwesịrị inwe shop ya enwelele ka ife a na-akpọzie fire extinguisher. Mana ka ife onye ahụ emekwanụ mgbe ọkụ bidoro na mgbe ọnwụ na-anachaghị afịa ọkụ wee bido. Mana ife anyị na-achọ ịkpa kịta ife anyị nwere ike ime mgbe a nọgodo n'ime afịa. Nene ife ya na-afụ kịta, ife anyị na-ene anya kịta ọ South Africa, mmadụ gosiri m ya. Ife adịcha n'afịa ha niile, ha na-eme borehole. Ife adịcha n'akụkụ afịa, ọha ofu a ka ọ dị n'ime afịa. Onwe ha na ka ọkụ si ịkpani akọneti ya mmiri ozugbo, ha nwee borehole, ọ bụrụ ka ije chewe ndị water work. Na-ekwugodu ọkụ na-agba mgbe ndị mmadụ ka nọ n'afịa. So ndị be anyị ife a na-ekwu ọha ife unu echele gọọmenti ka ọ na-eme. Anyị ma gọọmenti kwesịrị ime ife o kwesịrị ime, mana nkunu nwegoro ike ime ka unu nyere onwe unu aka. Nya mgbe ọwụ efifie mgbe ọkụ bidoro, nya n'ụnụ ka nọ n'afịa ọkụ wee bido, ife unu nwere ike ime ka anyị hapụgodo nke na-eme mgbe afịa mechigolo. Ụdị ife anyị na-afụ kịta na-egosi unu ebe a na ebe a ifuda red hose nke ahụ na South Africa. Onye be anyị nọ South Africa tụrụ m nke a sị m na-etu a ka afịa ha dị na afịa kata ahịa nọ na afịa ha gbara ọkụ maka oje ha n'ime agbanyụọ ya, mmiri na-adịkewe maka bọọholu afịa. Nke ahịa ka ije kpọọ ndị fire service, nke a alụnyere ya ebe ahụ alụnye. Ọ dị n'akụkụ afịa ha niile, every unit efia, maybe unit of stores line leto efu ofu n'akụkụ. Onwe ha na ka o si kpanie agbanye, nwere ike generator ka ọ na-eyuze, were ozugbo gbanyụọ ọkụ. Nsị ka nje ka ekwu okwu inwe fire truck eji agbanyụ ọkụ, o nwere ike ọkarakwa ọnụ. Ana o nwere ike nọkọta anụ na-ebupụrụ ya wee je na-alụrụ ndị ọzọ ọrụ, ọkụ ebido n'afịa anyị afọ ife eji gbanyụ. Mana nke a na-agwa gị etu isi fịa ọdụ n'afịa ahụ, alụrụ ya maka afịa ahụ. Ọhọ moto ka ọwụ ndị a na-etinye na moto, nke a o seti ha na n'afịa ahụ ewere ya gbanyụọ afịa. Ndị be anyị chewe na uche, hapụgodo na gọọmenti na nke a ifuru nwere ike imere ụnụ. Afịa ọwụna dị n'ana Igbo
maka ndị be anyị ka ọ kacha emetụkarịcha. Afịa ọna dị n'ala Igbo ife akụnụ ya na-eme lụọ n'ụdị a unu na-afụ kịta na-egosi unu, tinye nie n'afịa ọna dị n'ala Igbo, tinye nie ọgala ha ọnụ, tụkọọ na ego ọha gọọmenti ya lụrụ unu nka, tụkọọ na ego maka unu n'anya mgbe ọwụna a sị na ọkụ gbara afịa unu gaa na news ife unu na-afụ owo millions of gịnịwa lost to inferno to fire disaster. Millions a karịkwara ịlụ ife agasị a na-ekwu ego ni ka ya ejelo ife a agbapuo borehole one ma one alụgasị ụdị ife a chelu mụagasịa ndị afịa. Onye ọwụna nọ n'afịa kwesịrị ịma eyuzie oseti ha na ọwụ ngụwa nọ nso ịkpa ya aka ozugbo agbanyụwa ọkụ. Nke awụ nke anyị nwere ike ime mgbe a na-azụ afịa, mgbe ndị mmadụ ka nọ n'afịa, ka ọ fọzie ife a eme mgbe a sị na-anago. Maka ụfọdụ ọkụ akwa ọtụtụ n'ime ha awụ ndị ịya anụ akụkọ na mgbe a nachala ọrụ, mgbe emechichala afịa asị na ọkụ kpaniri, ma ọ n'ụtụtụ ụtụtụ ndị mmadụ na-achọ ịpụta afịa asị na ọkụ enwuru. Mana ka anyị hazigodu nke anyị nwere ike ime mgbe afịa na-azụ. Ife nna afụ na-agbawa m obi, mmadụ ya kpakọrịcha gbacha mbọ niile agbalụ, strọgụl niile strọgụl kpatacha, onye a bido n'obele obele dewewe for many years, 10, 20 years, ọbazie ụba ofu ife asị na ọkụ ka ọ gịnị under 1 hour, otu awa ọ gbachapụ ife niile mmadụ kpakọrịtara for many years. Ọ ife nwute ndị be anyị agwana m nụ ọnụ nọ n'afịa, ndị union afịa, ndị meeting afịa, ọ bụrụ sọ ịgbachigasị shọpụ mmadụ ọ dara iwu nke a mere nke a mere ọ nụrụ ọgụ n'afịa nke a mere, ọ nwegasịrị ife ndị ọzọ unu ya eme unu gbanahụ ekwensu ụdị ife a. Ndị nzukọ afịa, ndị meeting afịa, chairman afịa, ngwanụ o setigo ụdị ife aka ya alụ na ọ gara ha ọnụ. Unu enidi okwu permission onye ọwụ na elu ya ọwụ na afịa gọọmenti, unu agwa gọọmenti suggest ya gọọmenti na-ekwo na ife anyị eme la ya asị awe gọọmenti anyị alụ ya asị ọmụnụ nata gọọmenti ego jiri na aka ụnụ lụgodo nke a ka unu nwee ike chegide gọọmenti, chie gọọmenti for many years anyị alụ ya. M na-agwa ụnụ nke a wee ikikere dị n'aka ụnụ ka anyị wee na-emenyetagodo nke a. Ebe a ka nsị ga-ahapụgodo nke a, anyị ka ya echi azụ. Biko ife ozi agbasaa ya ka o ruo onye ọbụla aka. Biko tinye aka na share button, gbasaa ya, subscribe go, subscribe ọ biko na esokwana anyị ebe ọ bụla ịfụrụ anyị. Bye bye.